Ehe, Igbo ndị ọma, Igbo ndị nwe m, Igbo bụ Igbo, ndewonu, nnọọnụ. N'ụbọchị nke taa n'ihe onyonyo anyị chọrọ ime ihe onyonyo nke nka mmụta nke ndị na-akwado ya bụ igbolectures.com, igboheritage.net na Igbo ndị ọma Facebook group. Anyị chọrọ ịkụziri ụnụ otu ike ọkụ nke a na-akpọ electricity n'olu nwa bekee si akpa agwa, si arụ ọrụ. Na-etufughị oge ụnụ, ọ ka bụkwa nwanne unu nwoke Ọchata Ike bụ onye ga-akụziri ụnụ ya bụ ihe n'ụbọchị nke taa. Asị m ka onye chiri ya zere, ya dịrị onye ukwu mma, dịrị onye nta mma. Asị m ka nwerekwa ohere anabatakwa ụnụ ọzọ sonyere na anyị dịka anyị na-aga ịmụta otu ike ọkụ nke a na-akpọ electricity n'olu nwa bekee si arụ ọrụ. Ọ na-eme oge ụfọdụ mgbe anyị ka dị n'ụmụaka, ọ na-eme eweta ọkụ, anyị a na-etiso mkpu ọkụ nepa, ọkụ nepa, ọkụ nepa. Ọ na-agbagwoju ya anya, kee ka ya bụ ọkụ si abịa, ebee ka o si abịa, gịnị mere o ji arụ ọrụ. Ya mere n'ụbọchị nke taa, mgbe kpọọ ya mkpa ịkụziri anyị otu ya bụ ike ọkụ nke a na-akpọ electricity dị na otu o si eme gịnị akpa agwa. Ndị be anyị, ọya wee ha ya na-ebe eme n'ụbọchị nke taa. Ma ọ bụrụ na unu na-anya n'elu tebụl m, unu ga-ahụ na anyị nwegasịrị ụfọdụ ihe dị ebe a. Nke mbụ, anyị nwere nchekwa ike. Nchekwa ike bụ ihe a na-akpọ n'olu nwa bekee batrị. Anyị nwere mgba ike, o nwekwa ndị na-akpọ ya mgba ọkụ. Mgba ọkụ bụ switch n'olu nwa bekee. Ọ na-ịkpa ya aka, ọ gbanye, ọkụ enwuo, maọbụ ihe ọbụla ji ọkụ ike arụ ọrụ ebido rụwa ọrụ, maọbụ ịgbanyụọ ya, ọkụ anyụọ, maọbụ ihe ọbụla ji ọkụ ike arụ ọrụ akwụsị. Anyị nwekwara mmụọ ọkụ nke a na-akpọ bulb n'olu nwa bekee. Ya bụ mmụọ ọkụ bụ ihe a ga-eji kọwara ụnụ otu ọkụ ike si arụ ọrụ n'ozuzu oke. Anyị sikwa na mmụọ ọkụ a gaa, anyị ga-ahụ na anyị nwere ihe a na-akpọ eri ike nke a na-akpọ waya. Eri ike bụ ihe ọkụ ike na-aga n'ime ya, si na ya wee ruo n'ihe ọbụla chọrọ ọkụ ike ahụ iji wee rụọ ọrụ. Anyị si na eri ike a pụọ, anyị ga-ahụ ihe a dị ebe a. Ihe ọbụbụ ebe a chịkọtara ihe niile nọ n'ihe a ọnụ. Anyị na-anya, unu ga-ahụ eri ike nke nwa bekee na-akpọ waya. Eri ike a bụ ihe ike ọkụ ga-aga n'ime ya, si na ya wee ruo mmụọ ọkụ a iji wee mee ka o nwuo. Anyị si na eri ike a gaa, anyị ga-ahụ ihe agbara okirikiri n'ebe a. Ihe a wụ nchịkọta ihe niile dị n'elu ebe a. N'ime ebe a ka eri ike mmụọ ọkụ a, eri ike mgba ọkụ a, maọbụ mgba ike, na-eri ike nke ga-aga na nchekwa ike a dị ebe a ka a chịkọtara ha niile ọnụ. Nwa bekee na-akpọ ya junction box, mana maka ihe onyonyo a ga-akpọ ya nchịkọ eri ike. Iji wee gaa n'iru, ọ ga-amasị m ịkọwara ụnụ eri ike a na ihe dị n'ime ya. Unu n'anya, unu ga-ahụ ihe a dị ebe a. Ihe a bụ igwe kọpa. Unu na-anya n'ahụ ihe a dị ebe a na-acha ọcha dị iche iche. Nke a dị oji, nke a na-acha ọbara ọbara. Ya bụ igwe a
igwe kọpa dị ebe a bụ ya bụ ụgbọ ike. Ụmụ ibe, anyị ga-aga ebe ọzọ maka na mkpọtụ dị ebe a m nọ na-eme ihe a bụ ihe dị mkpa, achọghị m ime ya ebe mkpọtụ dị, ya mere ka anyị gaa bịanụ ka m chọọ ebe ọzọ m ga ọrụ m ga-echeta bụ mgbe anyị na-emebu ya bụ ihe onyonyo, anyị sị ụnụ ka anyị gaa ebe ọzọ mkpọtụ adịrọ. Anyị sizi ka anyị bịazie n'ụbọchị nke taa wee mechapụ ya bụ ihe onyonyo. Dịka m na-ekwubu na mbụ, ana m agwa ụnụ maka eri ike, na-agwa ụnụ na ọnwụ na ụnụ n'anya na eri ike a, ụnụ ga-ahụ na e nwere eri abụọ dị n'ebe a. Ị na-eri abụọ anya, ị ga-ahụ na ofu na-acha ọbara ọbara, nke ọzọ dị oji. Igwe a bụ ya ka ọkụ ike na-aga n'ime ya. Igwe a, ihe a na-akpọ ya bụ kọpa. O nwere ndị na-akpọkwa ya edo kọpa n'olu Igbo. Nke a na-acha ọbara ọbara wụ nke a na-akpọ nke ndụ. Ọ nke a ka ọkụ ike ji arụsi ọrụ ike. Nke a n'olu Igbo a na-akpọ ya pozitiv. Nke a dịkwa n'oji bụ nye aka. Ọ nke a na-eme na ọkụ ike bata n'ime eri ike a, baa na ngwa ọrụ o ji arụ ọrụ, ọ gaghị emebi ihe. Ọ nke a enyere ya ka a na-akpọ ya neutral na bekee. Unu n'anya ihe a nji aka na-acha ọbara ọbara na nke a dị oji, ya na nke a na-achatụ ntụ ntụ, ihe a na-akpọ ya n'onu nwa bekee bụ insuletọ. Insuletọ bụ ihe na-egbochi ọkụ ike a isi n'igwe a nke a na-akpọ kọndọktọ maọbụ ụgbọ ọkụ ike pụọ merụọ mmadụ arụ. Maka na ọ bụrụ na ijide aka na igwe a dị ebe a, ọkụ ike na-aga n'ime ya, nke a na-akpọ kọndọktọ maọbụ nkwọ ọkụ ike a ga-emerụ gị arụ maọbụ gbuo gị. Mana ọ bụrụ na ijide aka ebe a, nke a na-akpọ insuletọ maọbụ mgbochi ọkụ ike, o nweghị ihe ọ ga-eme gị, maka na ọ na-egbochi ya bụ ọkụ ike isi na nke a na-emerụ mmadụ arụ pụta mesa gị na-arụ nke ma ọ na-ejide ya aka. Ya bụ na ọ na-ejide ihe aka ebe ọkụ ike na-agabido n'ime ya, na-aba na mmụọ ọkụ maọbụ igwe ọrụ iji arụ ọrụ, o nweghị ihe ọ ga-eme gị. Nke ahụ aga dịka anyị kwuru na ọkụ ike bụ ihe ọtụtụ ngwa ọrụ ji arụ ọrụ, na ọnwụ na-ewepụ ya ha agaghị arụ ọrụ. Otu o si akpa agwa bụ gịnị? Ọ bụrụ na eweta nchekwa ike maọbụ igbe ike nke a na-akpọ batrị, maọbụ ebe ọbụla esi ewepụta ya bụ ọkụ ike nke a na-akpọ generation unit maọbụ power house, ụlọ ọkụ ike, ọ bụrụ na eweta ya, a ga-eweta eri ike a nke nọ na ngwa ọrụ ji ọkụ ike ahụ arụ ọrụ. Ọ bụrụ na eweta ya bụ ihe, eweta eri ike dịka anyị ga-egosi ugbu a, ma anyị jiri ihe a dị ebe a n'elu tebụl a. Ma anyị weta ya, anyị were ya mee gịnị? Tinye ya ebe ya bụ ọkụ ike si apụta. Ọkụ ike egbu ike gaa n'ime ya wee ruo na ya bụ ngwa ọrụ igwe ọrụ eji arụ ọrụ. Ihe anyị ji mere igwe ọrụ taa bụ mmụọ ọkụ nke a na-akpọ bọlbụ. Anyị chọrọ igosi unu dịka o si eme ma ọ bụrụ na ọkụ ike bata n'ime ya, ndụ abaa ya ka ọ ga-esi akpa agwa. Ka anyị gaa n'iru, anyị chọrọ igosi unu ka ya bụ ọkụ ike si akpa agwa ma ọ bụrụ na o si ebe ya bụ ike dị ka a na-akpọ igwe ike maọbụ nchekwa ike maọbụ batrị, gaa na-eri ike nke a na-akpọ waya wee ruo na igwe ọrụ nke a na-akpọ meshin maọbụ load. Na ihe nke anyị ga-eme taa, anyị na-eji mmụọ ọkụ nke a na-akpọ bọlbụ egosi unu ka ya bụ ọkụ ike si akpa agwa. Onye ga-agbalị m ihe ga-eme ma ọ bụrụ na m were eri ike a tinye n'igwe ike a? Ka anyị chọpụta ihe ga-eme. Anyị were nke a tinye ebe a, anyị mechie, anyị were nke a tinye ebe a, tinye ebe a, anyị mechie. Dịka anyị mere ihe a ugbu a, ka anyị lezie anya n'ihe ga-eme ma ọ bụrụ na anyị kpaa aka na mmụọ ọkụ a dị ebe a. Ọ hụrụ unu n'anya, unu ga-ahụ na etinyego m ya bụ eri ike na nchekwa ike maọbụ igbe ike a. Dịka ọ dị ugbu a, ọkụ ike esigo na eri ike a banye ebe a
rute ebe a. Mana mmụọ ọkụ a maọbụ igwe ọrụ ọbụla nke ji ọkụ ike arụ ọrụ agaghị arụnwu ọrụ ma ọ bụrụ na anyị agbanyeghị ya bụ ihe ka ọrụba ọrụ site n'ịkpa mgba ọkụ a maọbụ mgbe ike aka. Dịka ọ dị ugbu a, anyị ga-agbanye ya ka anyị gosi unu ihe anyị na-ekwu. Chetakwa na m sị na mgbe ike a maọbụ mgbe ọkụ bụ ihe ịkpa ya aka, igwe ọrụ maọbụ mmụọ ọkụ maọbụ ihe ọbụla ji ọkụ ike arụ ọrụ ebido rụwa ọrụ. Ịkpakwa ya aka, ọnyụọ ya ha akwụsị ịrụ ọrụ. Ka anyị gaa n'iru igosi unu ihe ga-eme dịka ọ dị ugbu a. 1, 2, 3. Unu n'anya, unu ga-ahụ na ọkụ na-enwu. Ihe nke a na-egosi dịka ọ dị ugbu a bụ na ọkụ ike a agazugo ebe a wee rute na mmụọ ọkụ a anyị ji na-eme ya bụ ihe ngosi dịka ọ dị taa. Ya mere ndị be anyị ụmụ Igbo, ya bụ ihe ya bụrụkwa n'ihe dara ahụ ime nọ na ihe ọbụla ị ghọtara ka esi eme ya n'ụwa ị ga-emedịrị ya onwe gị. Eji m ohere a na-asị onye ụdị ihe a na-amasị, ị nwere ike ime ihe onyonyo nke gị, zitere anyị ka anyị fụ dịka isi mee ya. Ọ ka bụ nwanne ụmụ nwoke Ọchatike. Ndị nwe ihe onyonyo nke m mere taa bụ ndị igbolectures.com. Ana m ejikwa ohere ekele ha sị ha daalụ site n'ihe anyị nkwado ị na-emegasị ụmụ ihe ndị a n'asụsụ Igbo. Na-ekelekwa ndị Igbo Heritage nke akara ọnya nwugide ha bụ igboheritage.net. Na-ekelekwa ezigbo nwanne m nwoke na ọyị m aha ya bụ Osai maka inyere m aka iji hụ na anyị mezuru ihe a niile. Igbo bụ Igbo nke onye chiri ya zere. Asị m ka ọ dịrị onye ihu mmadụ onye azụ mma ise ka ọ dị.